Awanigbo, first Ofala. Igwe Israel Okeke Ezue celebrates in Splendour, calls for teamwork amongst the people to achieve brighter hour. Israel Okeke Ezue na Ofala, and they call the first Ofala now set down. My God, very special. Today we thank God for the life of Igwe, who God has sustained to be alive, and who God has given the wisdom and the potency to lead his people, and the developmental strategist who has brought life to the people of Igwe. And because of his strategy, that is why my relationship with him today is still very high. Awanigbo in Orumba North local government area of Anambra State, Nigeria, marked a very special, historic and joyous Ofala ceremony. His Royal Highness Igwe Israel Okeke Ezue JP, Dike I of Awanigbo, Egbe Anagbanyanwu, celebrated his first Ofala as the traditional ruler of our community. Accordingly, Ofala Festival is a royal ceremony of the Igbo traditional rulers where they display their affluence, express gratitude to their creator, greet and bless their subjects, special friends, guests, and loved ones as associates of the town, giving special royal blessings. In return, the subjects, friends, other distinguished guests approach the royal throne of the monarch to pay homage and respect to the traditional ruler. It is also an avenue where the traditional ruler presents special awards, chieftaincy honors to distinguished persons. Ofala Festival is a significant ceremony that heralds the manifestation, strength, and majestic reign of the king to his neighboring towns, nations, and others. Thus, the first Ofala and other Ofala except the last Ofala. Thank you.
that I na Ofala, even na Ofala. Cabo Ofala is na Awanigbo. We na ye na the boy their lifetime. And I think we should put that over Igwe. The money like Igwe be do cha. When try our money, Igwe do the don't loss it. Igwe we ever other go see our. So I can say now what happened if I get Igwe get out For the great people of Awa, their joy knew no bounds, as their illustrious son, a philanthropist par excellence, now Awanigbo traditional ruler, that meant so much to the women, the youths, and others. In his special message, Igwe Israel Okeke Ezue JP, Dike one of Awa, Egbe Anagbanyanwu began with a heartfelt gratitude to God of all creation, the possessor of all things, for his life, his family, the good people of Awa. He also thanked in a very special way His Excellency Governor Willie Obiano, the Executive Governor of Anambra State, others who contributed in making this historic event a huge success. Other places where they lend the money, and like every Easter and the Christmas, more than 5,000 people. You understand? So, even at the 4 December year, we have to do the money to do for the Alala, for the Christmas. The 9 and the good and I have to stick like my then young women, this is for my own holiday. So, whatever also, so you want to go to the Akari. Okakwanko, come on, Kanye Uso. Igwe, before Igwe, Ogo Obuzo chief. On the go keke, youth. Go Shalom, now Mudanaga, Siana. Shalom, what they get, go Shotu, Matipa. And on our own, Mumwayajan, then our own, Muvodi. I can do whatever name, then a go business, then a go machine, then a head you want to make a carry. So I believe the two of you go okay, mechanic go. So here the bread of Igwe is now. So you know here I get our bread. Where to do it our? Where to do it our? Because I want to go to where to do it our. Yeah, we go to the see. Yeah, we have a oh, yeah, Chiawa. Nanka, my order. How can I tell what to do? When I said,
Awanigbo anyị Izue Okeke Ezue Egbe Anagbanyanwu na-agba Ofala n'ụbọchị taa. Ọkwana ihe a na-eme n'ụbọchị taa. Ebe etinye canopy for the 12 villages on Awa. If na canopy ọbụla juru eju mmadụ na nwoke na nwaanyị na ndị ọbịa nọ n'obodo a ha ncha dị ọpụta gosiri na ha nabatara Igwe ndị Awa niile nabatara ya mana ha ncha na-abịa egosi obi aṅụrị ha nwere na ọ na-agba Ofala taa. Thank you very much. I follow from morning. We'll be observing you running around to make sure things. Here and better with the climax of the event. Whether pay homage. Let it go be the one. And today, shall we choose the choose for Ofala? But in the matter of we will be a lot. He acknowledged that for any leadership to achieve good results, there must be a teamwork. Thus, he called on the entire Awa people to join hands with him to make the vision of Greater Awa come to fruition. Nigeria Limited, Godosko manager. Thank you very much, sir.
ga-erute obodo abụọ. Ọbụna dị since ọ bụ Igwe anyị na-abụ n'ọnwa dị iche iche. Since a na-akpọ Christmas ọkụ obodo adịrị ewu ewu. And na-ewe eriri ewu ọkụ ọ mmadụ mere were ọkụ enwe. Akọwatago. Because ọgwụ na town ihe ama na nwere some days enwere work a day or 2 days. But since a na-akpọ Christmas every day ọkụ dị. Itigide mmanya na free ọ nọjiri ọgbụwasịwa ịchịpụ mmanya. All mmadụ mere na ọ dị etu aka mere na azụ gba nkọrọ. Thank you very much. So, because of this, he find me very, very worthy as a son. Now I am a son of Awa. Yes. And he decided to give me a title that, as in English, it is regarded as a philanthropist. So, as a philanthropist, not only to Awa people, but I'll keep on doing more for Awa people and more for the Anambra state and those states where I came from, and Nigeria as a whole. Because whatsoever you do in the hidden, people are seeing it and they are appreciating it. Because of that one, I will keep on doing the good thing for the people of Nigeria. Yeah. Thank you. At the first Ofala ceremony, several activities featured to mark this celebration: presentation of certificates to cabinet chiefs, awards of chieftaincy honors to distinguished persons. Similarly, Chief Dr. Raymond Ofo, President General, Our Development Union, in his remarks thanked the great people of Our, past leadership of Our Development Union, pledged that this Ofala festival opens up trajectory of speedy development of our town. Sufficient and varieties of meal, assorted drinks were available, as all guests were treated to a grand VIP receptions. Long live Igwe Awanigbo, His Royal Highness Igwe Israel Okeke Ezue Dike 1, Egbe Anagbanyanwu of Awa. Long live Awanigbo. Welcome on board. A new dawn is here. Ndị tụrụ nna agwa Okeke Ezue na-agwa Awa niile onye ọbụla Chukwu mere eze Chukwu emego ya eze. O nwere onye ji akwatu ya n'oche eze nke ya. Ibe ọ kwara Okeke kwuo oke ahụ kwuo mmadụ kwuo mmụọ kwuo. Chineke nna kube mmadụ n'oche eze onye ejiji na-agba ya mgba. N'ibe ọbụla Chukwu kwuru sọsọ ya na-eme. Mmadụ ebe enyere onye oche eze ọ Chineke nye oche eze. Mmadụ ya ha akwatuwu ya. Ana m enye Chineke eke n'ibe na-eme na Awa taa. Ya ka njibu ụzọ bịa maka azụrụ onye ti iji ebe ya onu. Ngwa ka ndị ụzọ ti isi. Pata ụmụ chairman Orumba North Traditional Rulers Council, Vice Chairman Anambra South, Nsukka mbata mara ndị ji eme maka ama na anyị kwuru eziokwu eji certificate ya n'aka m enweta ndị certificate onye a na-alụ na gọọmenti so onwere ibe o ji awụ nnọkwa ya bịa ebe anyị atụba egwu maka anyị ma ndị mgba na-agba mana ba agbata ya na mgba sọsọ Chineke onye onye ọkwụ ji aweze Israel Okeke egbe a na-agba anyanwụ eze omenala na Awa o nwere mgbe ọ na-paakị chimoto ebe a niile na-eke ndị Awa ọ mara na ya ji awụ igwe Chineke ma wele ụsọ wele igwe kwụọ ya ụgwọ ekele dị Chineke daalụ na ụmụnne m. I want to encourage everyone who has little change in his hand. Some of us who are politicians, they take their money and go and store it in foreign banks. But we are glad that we have such a person like this who have brought development to Awa. He did not go and store his money. I know him too well. He did not go and store his billion in a foreign country, but he's using it to develop his people. My advice to every one of us who God has blessed is that they should use their resources. Government can no more do everything. The resources is very slim. COVID-19 has eaten up our worldwide, our economy. But those of us that are a little bit to do should be able to do more for their country.
ọzọ akụrụ na nwa ọzọ akụrụ na nwa na awọ na anyị kene gị nwanne Igwe ọzọ akụrụ na nwa kenelu m mmiri na-ezoro ọla n'Ọka mmiri na-ezoro ọla na-ekene mụghị mmiri na-ezoro ọla mmiri na-ezoro ọla na-ekene mụghị onye metụkwara ego aka ebe a iti aka tụtụrụ ego Igwe kama na-ese ego ego onye oli emeghị ife a na-eme onye oli ọsị anya banye na ngadagha chifu emetụkwara ego Igwe aka ọ bụrụ nke mụnwa ewekwana nke m maka na my father was native doctor ego ọbụla efere m akwakwana aka my father was native doctor my mother was a wife atọchịkwana mmiri niile ezoro ọla ọna ejidọkwana oge na-edo onye ụjọ ọkwa fesa Ofala dị etu a fesa Ofala dị na etu a kedu ka sekọ nwa ya dị afọ Dike egbu ọgụ Orumba gbọdọ ochie eme afọ Dike ebi ọgụ na anyị na-eyi na-ekwe na eze ego n'awa onye ụmụ anụmanụ niile na-elube n'isi na anyị na-eyi ọnọsọleze ọnụowu na-ekene mụghị ọkwa na omelibe na-ekene mụghị pụọrọ na Igwe n'ụzọ ka ọ gbaa uhie ọhaba na-ekwe na omili ndị Igbo omili awa I'm happy to see you. You are highly welcome, so omili on the okenye awa Barrister Okeke Ezue, the barrister of our time. Barrister, I greet you, sir.
Igwe nwe swag. Nnukwu Igwe. Igwe Chukwuche. Maazị Igwe Ọnalịmite. Igwe Chukwuche n'akụ. Igwe Chukwuche n'akụ. Blessed be all that Nigeria limited.